Ịta ahụ, losing weight. Ndewo, this is Yvonne from Learn Igbo Now Challenge, and in this video we're going to talk about losing weight. Ịta ahụ. But before we start, we'll look at 5 words that we will encounter in this story. And these words are ịta ahụ, to lose weight. Kemgbe, since. Okay, too much. Okay means male, but sometimes okay is used to say too much. And so you may be used to the word ọtụtụ for much or many, but okay is too much. Mfe, easy. Ịkwụsịnata, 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 to reduce. Ready? Let's begin. Ka anyị bido. N'afọ ọhụụ a, achọrọ m ịta ahụ. Kemgbe nje corona bidoro, o nweghị akwa m na-abazi ahụ m ugbu a. Ọ oke nri na enweghị ebe mmadụ nwere ike ịga. Ịta ahụ adịghị mfe. Mana ịdọnye anụ n'ahụ dị mfe. Ana m anọ n'ime ụlọ oge niile. Aga m ebido gbawa ọsọ n'isi ụtụtụ. Ka m nwee ike taa ahụ. Nke ga-enye m nsogbu bụ ịkwụsịnata mụnwa iri oke nri. Aga m achọ nri na-agaghị eme m ka m buo ibu. So the 5 words that we've encountered inside this story are ịta ahụ, to lose weight. Kemgbe, since. Okay, too much. Mfe, easy. Ịkwụsịnata,
ịkwụsịnata, to reduce. That's it for now. Ka o mesịa. See you soon.